So Senator Umeh was live in Abagana to pay tribute to this reputable man who actually passed on. And there in Abagana, he gave scholarship to orphans and donated some food items to the less privileged there in that local government, Abagana. Now, he was not just there to show this charity works alone. He also gave a resounding speech about the life of this his friend, how he live his life, the works he did, the people he impacted during his time on earth, which is one of the greatest achievements every single man should always consider as he lives in life. What are the impacts you make on either yourself, your family, the people around you, the society in general? What are those things that you are doing? He talks a lot about all of these. Well, let me not say much. I'll let you guys listen to it. Please don't forget to subscribe. Drop a comment in the comment section, guys. Local government chairman Paul Anekwe bụ chairman of chairman local government party chairman na APGA na Anambra State. Bọmaka Peter gọvanọ ọ na-ama bụ onye na-achịkwa ndị party chairman ndị APGA mgbe ha bụ national chairman. Ọkpọkasịrị nọ na zobe onye bụ chairman APGA na ọfịa. Wow. Now, I didn't want to food. Ma, for the Now, Pamusa, I Now, let's do this as Peter Louis about the chairman of chairman, the APGA, Anambra State. Now, I'm going to back. It is the Paul and the Ọ kpọrọ ife dịka ụbọchị Fraịde wee sị na o nwere ka ha si eme ya marakwa ife ọgwụ nsị a ịmarakwa na ịma ọ jee n'ọgwụ ka a mara ife ọgwụ. Ọ sị m na ee na ọ na-akpọ abịa kama na ọ typhoid na ekwu ya mere sị a na ị ga-eju n'ọgwụ ka a gbaa mbọ fụ na typhoid ya na epiriri ya daa enwe ọgwụ ga-egbu ya typhoid. Ọ sị na ọ dị mma. On Sunday evening or so, ọ̀pọ̀ nsị a APC arụrụ ahụ sị ọsọ nọ na mmeka na na ndị typhoid aka kara ya arụ nsị a mara ikpe ga-eme ka ọ kpagara arụ wee zigara ya ego nsị a ka o jee na proper treatment. Anyị macha mgbe anyị esi olu na Tuesday ọ gị sendịrị m foto papa ebe ọ nọ n'ụlọ wee tie nsị a nke etu a onye na-akpapụ nkata ya na Mọnde ka onye akpapụtara okwu wee kpọọ eze ọba Akịrịka Victor kama nọ nwanne nwoke ọ nọ nso nsị a gbara gaba na ọka kịta ije fụ language n'etu ọ dị na na adịghị mma eji eji aka kpọọ m ọdụ ebe a gbuo ihe na-eme m wee gbapụ jebe ọka. Ọ na-eme aka o dezi n'efe n'ụlọ n'oge mgbede ọkpọcha ma asụsụ na ya afụghị si akịka ọdụ n'ụlọ gbasara na ilesa eme si mba si buru ejebe na ama jena hospital maka ngwa ọ dịka ọ na-ebe ụlọ si buga ama jena hospital eje teaching hospital wee na-emezi na a ga-eme ya o nwee ike recover. By 11 o'clock, 11:02, nwa asị na family kedu afọ ya? Chikọdịrị. Chikọdịrị send them a message by 11:02 p.m. My father is dead. Si ọmọ ọgwụ mele maka na rubere 3 hours eze ọba na elobi si n'ụlọ ọgwụ ebe etu aka esi n'ụzọ anyị n'abalị were ma agbakọ ndị a na-akpazi aja ebe a ga-eme etu esi tinye na mmadụ ahụ. So ifo na ndụ mmadụ bụ mbeke niile onye gị na akpa nkata na akpọ nwere ike ọkụ ụzọ in no distant time. So na asị ka nkelegoro ụmụ ya anọ particularly this girl o nwere very good courage. The way she talks and converses with anybody on the phone, the good small my friend. Wee sị nwa m ga-ejisi ike nwanne gị nwoke ga-ejisi ike unu ejine maka na ọ dị etu a wee sị na Chukwu ga-apụ ya mmekọtara afọ God will be with you. Unu ga-agafe etu fara si okwu ọ na-ahụ ome dịka dịka eri dịka mmeri unu ga-adịcha bụrụ nnukwu mmadụ. So na-ekelekwuzi Victor Elobi because na ọ mmadụ ka a kpọrọ si ya na ụmụ ego etu hapụ ihe ọ na-eme gbalụdebe ka ọ ma ife a na-ekwu onwe ife a ga-eme kama na o kwuru na mgbede a tupu ọ nwere ego na-ebe wee na gwa m na ife a na-eji ebe ọ ma ọ etu a by the next day we take over and see what we do. But ebe ọ ma ọ etu a we have to accept it as Christians. Mara that ndụ nwa onye ọ na-akwere anyị na-eme ya na-ekwu ndụ onye ọ na mbọsị na-edebe one by one. So a na-asị onye ọ na-akasị ndị be a na-ekwe ndị aba aka ndị ikwu na ibe ebe ahụ ndị ọyị ya o nwere lot of friends na politics anyị hụrụ nne because oke mmiri ga oke mmiri ekwu o nwere onye gị na ya ga-ekwu onye na-amapịa ọ ga-eji nwa na-eso na-ekwu ya na-emere na-afụ ugbo na-akpa alụ. So Sly, thank you very much. Pati anyị na-achị ume a na-amapụ maka na ịṅụrụ mmiri ara. Their father was one of the pillars of this party na Onitsha South. Nothing will separate me and my father. Because so somebody is lying. I know they are Ịkpọ ya on anything, Sylvester Ezeobi nwa ọbịa ọgbaghị onye ụmụchukwu ọgụ mana ọ ga-agwa gị eziokwu na-atụ ụjọ whether you're a rich man or not. Very good. But God keep you and continue to strengthen you in Jesus' name. Mmadụ ihe nọ ebe a biko ana m ekele unu dịka esigbu ọ bụrụ na ebe a bịara akwamozu ụmụ ndị ọrụ ọgba akwụkwọ ebe a ebe aka from the and everybody ebe a to show how the relationship with this man here na for backwards. So ụmụnne na-ahụ ndo na agbakọta ihu Chineke take care. On a personal level, their father for last year, oge anyị mere scholarship, anyị emesigo scholarship wee kpọọ ngwa maka ịwa wee sị ya were afa gị ka onye domen domen papa onye afọ ya kedu onye na-erute nwanne nwoke ka onye eze onye nke ahụ ọbaka. Yes. On a scholarship. Yes, yes. No, we spoke about this one. Ọ gwara m sị na nwa nwaanyị na ọ fọrọ onye university. So ị ga-ewere afọ. Were afọ onye nke a tizie na nwa ya akpadịkwu. Ị na-edozi ahụ ka ebe na-agụ. SSC. Okay, we call that one. Yes. So take that one, we'll also take that. Yeah? I tell my scholarship. Why? The other one. Yes. 3. I had that in the secondary school. I didn't do my university, no scholarship. But because of that much, he gave me 2 cards. I got now from secondary school to university level, all people, I didn't retire that. So, one of them, man, I can't get I didn't know about gosi uru na ibe mere ụlọ ebe ọsọ ọsọ ibe mere ka anyị bịa ebe a ga-egosi na fon ga-ego mma and Chineke ga-emeta mkpụrụ obi ya na eze ka mkpụrụ obi Pọl na mkpụrụ obi ụlọ gara aga ka mkpụrụ obi eze gara aga. Nwee n'udo ka ọ nọrọ na wee ruo mgbe ị ga-ekuli ya nye ya ife ịgbalụ nwa odibo gị na nwanne anyị bụ Pọl na-ekpe anyị na-arịọ ya arịọ n'ihe anyị arịọ gị nụrụ ọnụ anyị ekwere onye ọrụ ike chara chara n'ekwa anyị na-ekele gị maka afọ ọma gị n'ebe anyị ọ bụ gị ka ọ masịrị inye anyị ndụ ma na-echekwakwazị ya mgbe anyị na-arapụkwa ndụ a ị na-eme ka anyị bata na-abịa eze gị dị otito site n'ịbanyegodo n'ili Kristi banyere n'ili nye ya mkpụrụ ụbọchị nke atọ si na ime ya pụta anyị na-ekwe gị ebela gị ka ngọzi nke Kristi dakwasị nwanne anyị bụ Pọl ma nwekwa ike ibilite n'ụbọchị ikpeazụ Mgbe ọbụla ị ga-akpọ ka ọ banye na alaeze gị dị otuto site na Kristo onye nwe anyị. Amen. Jesu meela ya ebere. Virgin Maria, Nna anyị nọ n'eluigwe. Otito afa gị, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa, dịka esi eme n'eluigwe. Nye anyị taa, nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị, dịka anyị si gbaghara ndị anyị. Ekwela ka anyị gbara anyị, zọpụta anyị n'ajọ. Ekene Maria. Jupụtara na grace, Osebụlụwa nọnyere gị. Ị dị ngọzi n'etiti ngọzi niile, ọ dị azị ngọzi n'afọ Jesu. Maria dị nsọ, nne nke Chukwu, gbaghara anyị mmehie anyị, Jesu meela ya ebere. Virgin Maria, Jesu mee Pọl ebere. Virgin Maria dị nsọ, Ọ dị ndakwarụ gara aga. site n'ebere nke Chukwu wee zuo ike n'udo. Nna anyị nọ n'eluigwe. Otito dịrị afa gị, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa, dịka esi eme n'eluigwe. Nye anyị taa, nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị, ekwela ka anyị daba na zọpụta anyị n'ajọ omume. Ekene Maria. Jupụtara na grace, Maria dị nsọ, nne nke Chukwu, gbaghara anyị mmehie njọ anyị, dịka anyị onwe anyị. Amen. Eze ọba. Ọhamadike ndị Igbo, anyị na-ekele gị, na-ekele eze ọba Abagana. Anyị bụrụ anyị agwa eze ọba. Ice. Ee, biko kele na ara achụ amị. Anyị bidoro n'ụlọ ụka. Ka anyị rụọ ọrụ ụlọ ọ na-aba. Anyị kịta iji gosi na anyị onwe m papa unu. Ozu na m dịrị anyị. Awesị ka mkpanye kwuru ka mkpakwu unu ume ka si ụlọ obi. N'ụlọ ụka ebugo na ụmụ na-abụ. Anyị ga-azụ ụlọ ruo na yunivasịtị. Anyị ga-eme elu na ndị niile bụ unu banye anyị azụtago ba. Unu ga-adịkwa otu ahụ. Unu ga na kasi obi. Were iwu obi nabata ụwa otu o si dị. O nwere ọrụ ụwa anyị anyị ọrụ nke ya. So, mmadụ na-egusi ike. Kọwara ụlọ. Na ewere ya ụgwọ akwụkwọ na Yes, yes, sir. I'm already on our scholarship. Eh? I'm worried about school. Kụọrọ na aka, kụọrọ na aka ndị Abagana. Na a na-enye scholarship. Aka anyị nyere akwamozu a, ọ bụ ka anyị nwere nye. Mana anyị ga na-eme oge abụla oge ka anyị fụ na ụlọ bụ ọfụma. Ụmụnna nke a ofe ụmụnna. Ọ̀rọ̀mọdéjọ báwà. Ọ̀rọ̀mọdéjọ báwà. Ọ̀mẹ́ni. Ìjọba na obere mma ada agba. Ọ na-amara aka. Amen, amen, Ọhamadike. Eze ọba akịrịka. Akịrịka. N'afọ a ndị be a na-ekwe bụ ụmụnne Abagana. Ka anyị wee sị ka m kelee Ọhamadike, distinguished senator. Ọ meyago na-eme nke na-ezoro ezo, ọ wetara 2 billion na akwamozu a. Ọhamadike papa, ọrụ uwe obodo, ịbịakwa ọzọ anyị atụrụ onye kwuche ụzọ Anyị nwere na akaụntụ ori. Na-akọrọ akọ. Na ọ bụrụ na eweta eweta ekwere m nkwụile ori bụ treasurer of the committee wee si na na-eme esi both of you na platform. Unu na ife ọma n'ụlọ ụka ọ dụrọ izu nke a ibe gosi na ya na budget na o rụtara ya from ụlọ ọgwụ nwetara fine n'ụlọ ọgwụ ọzọ na ubi na mortuary wee mechaa ibe niile. Since morning ọ nọ ebe a and scholarship ọ bụrụ nke ndị politician onye ọrụ maka ọ fọrọ ya o dowego ego njiza nje tụkwa na a na-akwụnyelụ ego na akaụntụ ụmụazị amaka ọkụ. So anyị na-asị na Chineke ya kwụghachi ya ga ori akụ ya na all the campaign team site wee bịa ndị Obidient family kacha niile anyị na-asị ọ bụ uru wee bịa na mma uru ego wee na-achị ya mata. Council, if you would like. Ọnwa ịgbakwu. Biko ndị Banakwe na ndị Banakwe, anyị na-atụ unu ndo. Ee, nwanne unu nwoke bụ campaign member of the campaign council and ọ bụ coordinator.